tabalo kudu godi we nebuye we ma biye be yiri wage ma we pagbo kuye na pa ebuli me keji eji kode to we jeri musu we jeri me ni kwesi kana suke we ni kwesi kana suke yo na suke ejo ye fudo ni pepe Makani
bilion ego bilion si mụ kele ya bilion odogwu onye esi ka mmanwụ bilion odogwu ekene m ojiji maria bilion odogwu onye nnukwu esi ka bịago maria maja bụrụ ekene m iso ezi nne bilion deji ya ezigbo onye ego na nnukwu esi ka mama bilion ekelekwa ego asa mmawe ọma bilion afọ mọdalọ mama bilion kodogwu bilion kodogwu bilion kodogwu bilion si mụ kedere ya lọrị ya kodogwu ezigbo lọ bilion kodogwu ọlọ ọma ya kwuru afide bilion kodogwu emili ma bilion ogori ma lọrị idi ya ọsa bụkwa ya ọma bilion kodogwu ekene m isi bilion happy beauty Enugu State onye Enugu ezigbo ya mma na akwụkwọ ya n'iwe ekele mebiso ezigbo n'oge bilion isikwa ike anapana azụ odogwu ekele mebiso bilion odogwu ebe bilion si mụ keneli ya odogwu onye ezigbo nwunye bilion ekele mebiso chukwu ebuke onye eke bilion odogwu ekene mebiso esi Mandela Africa ine ezigbo mgbe bilion na-echi ya jisikwa ike jino bilion tinio ekenekwe esi Mandela haba bilion odogwu ekene ekwe na wepụ na amụta bilion odogwu ekwe ya dala keke bilion mebiso bilion odogwu onye nnukwu esi bilion odogwu ekene mebiso bilion ihe enusi nwoke n'eluigwe onye oyi ekiye gana aja na adị na mma bilion odogwu onye eke ifu ọzọ bilion odogwu ekene mebiso emeke bilion weke nọ dọkịta chukwu emeke weke nọ ebili ebili ọgala ekene mebiso eze nwanyị sobali onye nnukwu sobali nke na-atete odogwu ekene mebiso sobali nnukwu papa onye gbanye m ọgala dọkịta oyi ekene eze nwanyị sobali kime onye nnukwu ezi ihe ebusi nwoke n'eluigwe bilion odogwu onye nnukwu esi ka bịago eze nsogbu ekene mebiso eze nsu n'ichida gburugburu eche eze nsogbu bilion odogwu onye ambassador of Igbo traditional culture ekene mebiso eze nsu n'ichida ọgagala were iwe bilion ekene ego ekene mebiso eze nsu bilion eze nsu bilion n'ichida ogiri gawa mmadụ gbachie bilion odogwu ekene mebiso mbago osibuka ya niile oyize bilion asimi ya chi na-aza bilion odogwu onye nnukwu esi ka bịago onye zara nsogbu ekene mebiso mbago bilion odogwu ekene mebiso oburu machi onye nnukwu esi ka mmanwụ akụnye weta egwu na Filipin weta amala igwe onye nnukwu ego bilion odogwu ekene onye nnukwu ego na Filipin bilion odogwu ego na-ekwe bilion odogwu onye nnukwu esi ka bịago CEO Sense Exchange eji mmanụ odogwu onye nnukwu esi ka Global Enterprises Nigeria Limited bilion odogwu onye nnukwu esi ka bịago bilion odogwu ekene otu ya ewe bilion CEO Sense Logistics Nigeria Limited bilion odogwu ekene ihe nwoke mere n'ike onye
bilion nwanne m odogwu ekene anamaka aja esiri odogwu aja siri onye nwere igbo bongo bilion onye nnukwu esi gara osi ekene esi ya ekene mebiso onye nnukwu esi gara Obinna ekene mebiso Odari wejeke iyezi na Philippines Odari wejeke wa na Philippines Oye nukwezi Oye limo ekene mebiso Odari wejeke wa na Sudan CEO Oye nukwezi Wejeke li ekene mebiso Agency solution billion kekenebe ndo yakiye ndi baye mkwesi komo nebe ekene biso billion sikukula kene oye nukwesi kamamu Michael Ike Omeka niyaneshi ya bilioni Omeka iye bilioni weke nepedo Ezigbo yego neshi ya Omeka niye Omeka nemebiso Ombago Oni welo biwa Oye bigi somniye Bilioni kodoku weke nemebiso Oye bisu kebu Oye nukwesi Esi na Philippines Ebe joku na chuye Bilioni ekene mebiso Omuye siki Omeka niye Rebe service asimu ni isikweke Oye nukwezi Omeka niye sije ekene mebiso Bilioni kodoku Asimu keneliye Bilioni kodoku Bilioni simu kene Bilioni kodoku Sajino sojon Bilioni kodoku Oye nukwezi Bilioni kodoku Omega nazuke Oye nukwezi kadego Ope na Cambodia biye Ope Noshia Oye adiles Adiles umekashi Nazuke Oye nukwezi Na pese Oke gomenti Nazuke Bilioni kodoku Bilioni Ono na Cambodia Ojoku na Jekia Bilioni Keshi ya sekene Bilioni Oye nukwezi kamano Bilioni kodoku ekene bisiki Bilioni kodoku Oye nukwezi Bilioni kodoku ekene mebis International ekene mebis Bilioni kodoku Oye Furnitures Limited Oye Chimelo Bilioni ekene mebis Oye nukwezi kena suka Biya wediro Ekene mebis Bilioni kodoku Bilioni kodoku Masi ngana chekelaka Wene silo ya kwezi kukungo Mawa yebono sigana Ekene mebiso Bilioni simuke neliye Bilioni kodoku ekene mebiso Oye chukwe meke Joseph Ekene mebiso Oye kurode anambala Oye tukeze Bilioni kodoku ekene mebiso Now South America Ese na tula kwewo Ese na tula kwewo Kado Bilioni kodoku Meki Oye apesi Bilioni kodoku Meki nisa Colombia Bilioni kodoku Oye nukwezi kama
siri bi jẹrẹmẹbiye bílíọ̀nù wẹkẹnẹgbẹdọ oyè nukwu ezi ha CEO wẹkẹnẹmẹbi so eki fẹ CEO chukwu emeke wẹkẹnẹmẹbi so chukwu emeke meki foundation bílíọ̀nù chukwu emeke oyoyo meki foundation bílíọ̀nù ekeke wẹkẹnẹmẹbi ihe nnukwu ní kẹndẹ biye bílíọ̀nù wẹkẹnẹmẹbi so bílíọ̀nù oyè nnukwu ezi wẹkẹnẹmẹbi se jedo wẹkẹnẹmẹbi ebe ọkụ na ịchọrọ ojije gị ọ na-aka obaye waya eliye bílíọ̀nù wẹkẹnẹmẹbi so bílíọ̀nù si mụ kenezie ijide haji so chike nchọpibe Otikines n'ọfụzụ Otikines na-abịatina onye nnukwu ezi agụba ndị eze nwanụ echie kọntị agụba ndị eze onye nnukwu ezi onye dugo achị ebe mma ododo ga achị ebe mma ya ka ebe na-agbala onye nnukwu ezi atụrụ ezi ndị ọkụzụ isi ike olebe service tikiness global exchange tikiness tilefuru ando akayebe bisejedo otombago otikiness ọkụ na-agba onye nnukwu ezi ga-abịago bílíọ̀nù wẹkẹnẹgbẹdọgbu wẹkẹnẹmẹbi so otombago bílíọ̀nù osi mú kẹnẹtẹlibẹ bílíọ̀nù ológun oyè nnukwu ezi oji obi nna bílíọ̀nù ìsìnkìlò fẹjọ international bílíọ̀nù united states of america bílíọ̀nù oyè ekele bílíọ̀nù ológun wẹkẹnẹmẹbi bílíọ̀nù ológun oyè defense agriculture ológun wẹkẹnẹmẹbi òtítẹ bílíọ̀nù oyè kíkẹ ní for state yẹ ológun wẹkẹnẹmẹbi bílíọ̀nù ekele kí oyè jírùmù mẹ bílíọ̀nù oyè nnukwu ezi kama osi mú kẹlẹ sí yẹ echi onye nnukwu ezi eche nna bílíọ̀nù ológun wẹkẹnẹmẹbi so otombago bílíọ̀nù otike wa bílíọ̀nù otike onye nnukwu ezi ga-abịago bílíọ̀nù otike onye nnukwu ezi ga niile onye nnukwu ezi ga bílíọ̀nù oke wa n'ọzala bílíọ̀nù onye nnukwu ezi ga-abịago otike ológun wẹkẹnẹmẹbi so otombago onye nnukwu ezi ga-ekene odokwuru ebe na-alacha ga otike ihe nwoke biberike onye nnukwu ezi ga bílíọ̀nù ológun wẹkẹnẹmẹbi onye zuru igwe mụrụ ebe bílíọ̀nù ológun onye nnukwu ezi ga bílíọ̀nù okwu ka na-eso na Jakarta osi nwunye n'ahịa bílíọ̀nù ozigbo ihe ndị bọrọ ihe gbahịa dị mma ya ewahịa ya na anụ bílíọ̀nù ológun wẹkẹnẹmẹbi so otombago bílíọ̀nù ebuka n'ahịa gbaji Mr. Idogoliva Idogoliva okwu jiri chukwu onye nnukwu ezi wekarisiwe dị n'ennukwu ezike ennukwu ezike na nsute ennukwu ezike bílíọ̀nù ọ bụ ya wee si ego bílíọ̀nù onye
aka na-eji ego aka na-azụ ego n'Ọnịcha na Anambra steeti niile aka na-elementi na n'Igbo gburugburu jisikwa aka na ọya adịla gị mma ezigbo ogo bilion ịbara mmọnwụ ekene osi mụ nkene ihe n'ọhịa nlesi ijeọma ogolima lobi ihe ọya n'iru n'ụma osi ka onye na-eme odiji ọkụnye okwu ka na-ego na njegada osi mụ nkene ihe ogosi na-azụ nna ya na-esifie onye metiti adaba ụmana onye zọgwa lokal gọọmenti n'Enugu steeti ediwaya na Sweden ilopu niile ejiwaya na China niile CEO Editati waya hotel Enugu steeti odogwu na ọga dịrị gị mma ebata arịrị esikọta sola ede aka na-eyo aka na-ele ụwa niile ekene ya na CCTV kamera Enugu mmadụ na China eji emi Igbo na-eke bilion ekene osi mụ kenere ihe machi eji Igbo kwuru ka gwa ogbu ka Joshua onye nweke bụ onye Delta steeti niile egwu ya CEO Josu Global Exchange Nigeria niile ebe odogwu na-adụ ego ihe ụwa ji egwu ihe ụwa ji egwu nwanne n'ịtalụ oke mgbe ụwa ji egwu n'ịtalụ odogwu bilion ekenye osi mụ kenere ihe mechi na nzọki Ifeanyi Chukwu mema na nzọku onye ụmụaka ma gburugburu n'Enugu steeti niile onye ikpe eze n'otu na Nsukka Sazi Multi Private Service CEO Sitazi Oil and Gas na Nsukka ego mmanụ Kidelio CEO Sitazi Hotel and Suites odekurula be na alachake CEO Santi Apartment
onye nnukwu esi ga-abịago ezigbo mmadụ na Cambodia ụlọ na Thailand ebe onye na-achụ egiye onye nnukwu esi ga-abịago ihe si m kelere ihe sa eji ike chukwu onye nnukwu esi akwebata n'isi tọka akwebata sukurumago bilioni kodogwu ejiji wojiwa bilioni kodogwu ezigbo onye ego n'ilo isi ike bilioni na-ekedeke bilioni kodogwu onye ego bilioni ejisi echiche aitali onye nnukwu esi Church.
ọyọ aṣa mwaga haba jẹlẹ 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 ẹbẹlẹ. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.